maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ, alụsị na-enye ọganiru, alụsị na-enye akụnụba, alụsị na-enye nwa, alụsị na-ebute ego. Igwe kamera ya kenesa. Onye m na-ekene bụ Ojukwu Egoto, Igbo Ogugu ụmụdị anọ m were. So Igwe achọkwara ka ị gwa ọha na eze ụwa niile ife ịkasị emesa. Mụrụkwa n'ihe m na-eme na-abụrụ na Ogugu na-eme. Mụ na-ejele Ogugu ozi. Ogugu bụ nye na ọzọ ụtọ ndị mmadụ. Alụsị anyị n'obi bụ Ogugu ụmụdị anọ m were. Onye mkpa dị na-arụ bịa kọrọ mkpa ogbolie mkpa site n'ịzọ ndị mmadụ ndụ. Problem ọbụla site na disappointment akịta iru anachi azụ na afịa na-azụ azụ ma n'ụlọ ịbịa kọsịa gị anya omeli gị wepụrụ gị problem iru ọrụ gị na iru ego ga-agaba agaba. Nso Igwe enwego testimony maka ndị Ogugu lụgolo ọrụ nyegolo aka, enwego testimony so far. Testimony ka nkwu na nke a ibuli ọnọdụ ka na-asị ị nwere ike ikwu onye izizi bụ ụzọ tụrụ alụsị ya nzu ọgọọlị ọjị. So nwere uncountable testimony dị uru. Okay. So Igwe dịka alụsị Ogugu a ke onye chọọ mbati ya ka eko ya esi wa abati ya. Oke, etu a Ogugu nọ na ọ bụrụ ịchọ ịbụ eme mba ofu Ogugu na-ịchọ ịbụ nwa eze Ogugu bụ ụfọdụ nva bịa ajụa Ogugu ka ebe mmejuwa bata site n'ava ọgbọ onye ọ bụrụ ịjụrụ ajụ iche ịbata ya igote ọjị 8 ofu mmanya ọkụ ofu oburu igbo ofu akwa itie ego ọwụwa ọjị tie ego ọsụ ọfụ nsachazala ọjị tinye nke nwa gwazi ogu bụ mkpa gị na-echọ igwe eme mba ọfụ chọọ isoro ofu nwa ọmụ ịmazi mkpa gị chọ ka ọ nọrụ gị kpesịa m ekpere gị mkpesịa m gwapụrụ gị ọjị ibugola eme mba. Mana nsị ya ịbanye na ịbụrụ nwa Ogugu ịga na-ejiri na-eme ebe ọjọọ site n'ori igbu mmadụ iji ori ime ajive na ọbụla ba ajive ị ga-ewepụ aka gị na ajive ọ bụrụ na eme ajive wa bata ebe a ma obere oge gị na-abụ ga-enwere nnukwu nsogbu ya dị egwu. Sofa iji ọfọ na ha emeli gị nwere eme gị. So Igwe dịka onye chọọ nloketi kwa na